No boge biaba. Ipi ha hi nishi. Ono ga na-emeshi emeshi. Ono ga na-emeshi emeshi otu yiri ndị agboro, otu yiri onye ndị agboro ko ga ihe every week. Ono ga na-emeshi emeshi. Papa m ihu nnọọ ka ụmụ nwaanyị ndị agboro na-enye tiketi ha na-anatara ha tiketi ndị ọkada. Onye eriri eri. Bra nga ga-ewere m ọnụ oge. Okay, man, how will I make back up social media in them Ganiro? Huh? Yeah. Aya. The were for Nana and I gave a lot of killers. Am I here where last or last of mama hog, last of ma. Last of mama hoge, last of mama hoge chile kabago ku yichonye nde badano taga. Toko tane ashi what man no konye muro onye badano mma. Eh? Branga, wepaka no noge chileka, wepaka no prostrate. Look at. Anaga yicha no onye Yoruba no ana nepa office. Look at. Look at. Wepaka ngisha nywa mamre. Wepaka nga. Yes, go back. Go back, Nwa bingo. Go back. Burukwa mokachi. Look at. Daniela mokachi n'ụkwụ. Bịa na burana ndị Yoruba mụrụ n'ụmụ abụọ ụmụ atọ. Tọ n'azụ. Telerozana. Enyi ji agba bọọlụ na Bulgaria. Gbaga ahụ bọọlụ. Eleghị iji ga bụrụ okwu Daniel na Mokachi. Nechukwu sikem. Chineke kere gị ka ị okwu ndị gbagha bọọlụ. Gị para okwu ji eji para okwu Daniel na Mokachi. Anaghị ayiri ara onye Yoruba mụrụ n'ụmụ atọ. What happened? Anaghị ayiri nwaanyị Ibadan mụrụ n'ụmụ atọ. What happened? Nonsense fear. Ola kisifra. Stand up there. Ke lara mazo tono otela. Tono ya. Enwe transit yo wo pant ko neka. Neka. Ke na wo bom neka. Yeah, neka. Ke na shige ken shaga. Le wanya front. Te kwaru ukwu no ka ndere wrestler eji anụ agoof. Awoneka. Le wanya front. Ichi onye ndị Yoruba taga. Ya, Burukwa ga yiri okwu Daniela Mokachi bịa nga bịa were phone. Onye riri. Look at. Wapaka lishigi. Ụmụ ole ka emụrụla? Awalo. Ụmụ ole ka iji gesibe nwere oke ikwaba mana ihu ka onye biri. Na laida ncha ndị wachara ala ndị ọsa kisiri asa n'ọdị. Mma ibuala. Onye gbara gị si ibu ara nwa bingo. Ịbara nga abịa gwa m si ibu ara. Lewanye ebe a. Kara ga buru ara onye rega agbo na Lagos. Ịbara nga abịa gwa m si anya ibu anya. Onye gbara gị ihu ndị Vuari ga-ekwu okwu nwa bingo. Kwachi ihu ndị mmụọ bịa nga abịa gwa m si anyị bụ ara. Kwoti ihu gode. Buru ihu onye jabo dere ga agbo. Bra nga anyị bụ ara. Ka bụrụ okwu onye gbara bọọlụ. Kwụ Daniela Mokachi. Bra nga egwa m si anyị bụ ara. Nwa bingo. Dewe ihu ga ahụ taa. Lele imi. Vuru imi onye rega rọba. Bakishe ezegi. Asị gị mepee eze gị ma ahụ eze gị. Mepee eze gị ahụ. Aha nga. Mmesoma onya. Kalista. Ịdị afọ ole? 22. Ese? Ịdị gịnị?
22. It is 22 years. What year ka amụrụ gị? Ese. What year ka amụrụ gị? 2004. Ele ya amụrụ gị this girl? 24. 24. Kele ka ịrụ ha? Ị gaga school? Ị na-aga school? Enweghị ịrụ ha? Nne na nna gị kwanụ? Anne ya. Nne na nna gị? Na-achọ ịba school. Ị na-achọ ịba school? Gị shakpara ma onye ṅụrụ agha na-adarala like this? Owelo. Ito asị ha mepụtaghị ihe. Onye ṅụrụ agha na-adarala. Ha? Oh, na ala ncha niile da ncha niile ala wolo ni ala ahụ ọtọ. Ọ bụ taa ka ala unu dị. Onye ka gị na-anọ nga? Owelo my junior sister. Maybe 22 years. Ị bịara nga for interview. Mpagị na mmaga ọ dị awe na di agụwala gị. Ọ na-adị mma mmadụ ịnụ dị n'oge na akwụkwọ. Mpagị na mmaga ha dị awe di agụmala gị. Ha dị awe. Phone ole ka ị nwere? Sa? Phone ole ka ị nwere? Ofu phone. Onye kụrụ gị aka ntị n'ihu? Owelo. Ha? Owelo. It is 22 years. What year ka amụrụ gị? 24. Ha? 24. 2024. 2004. 2004. Ka amụrụ gị. Ka shaba ma ọnụ bịa nga for interview. My mom oge ọ n'ụdị 19 years ka ọ n'ụdị. So di agụmala gị na? Hello, onye nọ na family unu wụ onye ara? Owelo. Side mma gị onye ara ọ nọ dị a? Owelo. Kebish na watch m? Onisha. Ị gbaala ara mbụ? Mba. Mpago ji aṅụ goof? Ha? Mba. Ị nọrọla ụtọ aga ebe ama mara n'ahụ gị? Ọ mbe mpepe ma da emezi ya kịta. Ị ji aṅụ shisha? Mba. Enwere mgbe gị na nwoke megidere ihe gị dọọ ya aka na amụ? Mba. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ha? Mba. Ka ihe mere understand wụ marriage, ị chọrọ ịba marriage, ị chọrọ ịga lụọ di. Ka ihe mere understand wụ ọlụlụ di na nwaanyị. Ka ihe wụ ọlụlụ di na nwaanyị. Maka otu esi na itoru ole elu di, ị kwesịrị ịma ihe wụ oke n'ọrụ gị na be di gị, ya ọ na-alụ gị taa. Ka ihe wụ oke n'ọrụ gị ma nwoke lụbata gị n'ezinụlọ. Marriage is about understanding. Mlanya nga akụ ihu otu ekwabamara ihu ka onye Yoruba atụrụ na adị. Otu idewere ihu na aka onye Yoruba atụrụ na adị. Nnọgịda bekee n'ọnụ na mekpera gịrị nkịta moto gbagburu. Marriage is gịnị? Ebe university ebe lesu English nwa bingo. Marriage is gịnị? Ka ihe wụ oke n'ọrụ gị ma ị lụọ di nwa bingo. Oke n'ọrụ m bụ ịghọta di m na-enyekwa ya nsọpụrụ. Ịghọta di gị ọdaga adaga. Di gị oshi na two story building na adaga ị na-aghọrọ ya. Ị na-aghọrọ ya ebe. Ka ihe wụ oke n'ọrụ gị nwa bingo ịchọga ebe ị ga-eje. What is your work in your husband's house? Enwe nwa na-ime inye di m nsọpụrụ. Nsọpụrụ na gịnị ọzọ? Ya na ịbabe di mara ihe m bịara ime. Ọ bụla ịbabe di na-anyekwa ya n'ilu. Mara ihe bịara ime ha? Malo no forever, like malo no forever. Mana na gịnị forever gịnị? Malo
forever something. Papa nwa ahụ bega akwa dị ada. Papa nwa ahụ dị ada mmemme ntazo. So imagine here your purpose of now. Can he respect from a man of bega loge? Can he talk about bega loge me? My name is Easy Weekend. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. And watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. All of them like all Omalono. Ay, Jesus Christ. Come no. Then he make expect okay dagi loge ka wuru no we hear each other from him ke he chọrọ from a man not chọrọ bia loge Man be no come marriage for marriage is better for once. Come no ihe obuna mme o nefela ya makwa no ihe wuli mere yelepu anya e gara nwoke ọzọ yelepu anya izu ohi yele them you Chineke agbaga ọkụ ma bingo. Listen, go back to your mother, go back to your father, sit down with them, get proper information about marriage before you take decision on what you want in marriage and how you gonna live with a man. When na him gbage, when na him na gbage, when him agbasara olulu di na nwanyị. Now, otu no na aloge ta aloge now. Nwoke be loge na ke now ke ihe filu no he ga give you in that home. Home ahụ na cheba. What will be your own work n'ezinụlọ ahụ na aba? Loyalty and understanding. English afugaga kwa mbawole no understanding. English afugaga no ke he mean by understanding? Iwota nwoke like you understand the be iwota nwoke owe yo melo like o mena adilo mma e comfort gwakwu ya na ihe o mena adilo mma ya na marriage na aga iwo onye ebe onye Anambra ebe na Anambra Nnewi ebe na Nnewi Nchi ebe na Nchi. After this interview, meet him baga ha kọwara gị ihe wolulu di na nwanyị. Eh? Ote nọ na ya dị na ka ihe rụ ha. Anene m jam admission ka na-eche. Ka eme na iji na-achọ ilu di ebe mana ị nwere admission ị na-eche. Achọzi m ụmụ ihe, achọzi m isettle down, achọzi m ụmụ ihe like achọzi m ịlụ ofu nwoke. Ụmụ nwoke ole trala gị? Ebuo. Kemgbe ị pụtara ụmụ nwoke ebuo. Ha na-ata gị with ka without? With. Ha taga gị with. Ndị etaga gị gịnị ka ha na-arụ? Ofu na-azụ afịa, ofu na-alụ ọlụ aka. Onye lụọ ọlụ aka ele ụdị ọlụ aka ọlụ ha? Ndị na-alụ moto. Tele Rosanna grease ejule na Otele nwa. Bịa ịnọ onye mekanik ewere grease atagha gị. Ọbụlọkwa Damn you! Chineke agbaga ọkụ, look at this girl. That's ịnọ onye mekanik atụtụrụ grease akọjuwe gị n'Otele. Isi ya m na onye rụha moto. That's onye gbaga moto jack bụ onye taga. That's Otele ga na-abata n'ime ya na taya moto Judia na rim. Yes, oya bilie na abụọ ọkada gaba na shop that boy taga gị. Ọbụla dịka mekanik a ka m na-ekwu. Ele mekanik ahụ. Ele dịka enwere special mekanik. Ọbụla na-awere ụmụ ọlụ na enwere special mekanik Chineke agba onye nwere ụmụ ọrụ gị ọ na-aba n'okpuru moto. Onye riri eri. Gị na onye ọgwụ mekanik ha were grease atagha gị. Enwere mgbe ọ tara gị na shop ya. Mba. Eh? Mba.
onye isi nwere shop onye ka nwere shop gịnị ka ọ rere ọ na-ele akwa menswear onye mekanik ọ chịrịla tuzu bịa mbụ na họteelụ nga ọ natara ka ọ n'ụlọ ya mgbe ọ wee house ọ na house ya ka nna aga ya na ọ na ha si eyi oghere nna aga house ya ele ụdị moto ọrụ ha mee pikọp ka ọgwongworo Nwa Ada alụ moto ọ wechara ọ na ele m Chineke ịbịara ịhaịpụ onye mekanik Chineke gbakwa gị ọkụ nwa dị mgbe onye demyu ndị Nnewi kugbu okwe gị n'aka ịbịara nga bịa ịhaịpụ steji ele moto ọrụ ha ọ bụ moto Japanese ka ọ bụ moto gwongworo ezigbo moto moto wee ezigbo moto mpaga ọgbaga ole iji mara ezigbo moto moto ole ka mpaga gbaga den gị bịa nga ele otu isi mara nke wee ezigbo moto nwa bingo ele otu isi mara nke wee ezigbo moto onye riri eri ele moto ọrụ ha ihe ambulance mba ụmụ ihe GLE ya ụmụ atọla ahụ ọtanetọ ọtọghị ị hụrụ otu esi atọ this boy atọchiala ọtanetọ nọghị n'ike were arụghara ndị mmadụ moto ka ịbịa nga mepe ọ na-egwe ọ na Nnewi ka this mekanik nọ mba ele nga ọ nọ amala m shop ya onye ọwụ so gị na ọ mekanik ma shop ya ịma na ọ mekanik abịa na-erighị listen this is why itorube ilu di because mmadụ dinaga gị emedeghị shọ ihe ọrụ ha then ịma shop nga ọnụ ha ga yelere then ịma ma ama m nọ mekanik ọ na-alụ mana majanube shop ya ama m nọ like ọ na-epost mekanik shop ya mana maganubele ebe a malọ m location ele mgbe ị mere test infection mbụ last year ma ebula m infection ma nke obiri na aja ọcha imere eme ebula m ị wepụla akpa nwa mbụ mba ụmụnne gị ọ dị ole ịtọ mụa 4 ka anyị dị ofu nwoke ịbụ ịtọ nwaanyị ị gbaala ara mbụ mba oke ike ọ dị gị oke ike ọ dị gị oke ike ụkọ ike ọ dị gị mba onye mekanik atawa gị wele mgbe ị zuru ego mpa gị ga nye onye mekanik a mba ọ na-enye gị ego ole ka ọ na-enye gị ọ mbecha weekend na nke onye m ego ego ole ka ọ na-enye gị Chineke agba gị ọkụ 10,000 15 20 depending oke bịa gị na ya hụcha gị lawa ya enye gị ego moto ọbụla ọ dakwụ m ụgwọ asụ onye obu ebe ọ na-ekwu m ụgwọ asụ ya demyo nwa bingo lekewa ego moto isi aba bịa isi aba ga ịhụ ya ọwa aba ka isi gaa ịhụ ya eji enye gị 10,000 15,000 ọwa aba ka ọwa Lagos ka isi gaa ịhụ onye mekanik gị ọrụ anụghị injin ọtọ ogwu hele bonet ọtọ ga-arụghị ya ọrụ eji enye gị ọ dọrọpụrụ gị bọs ikpughe eji enye gị 10,000 15,000 nwa bingo furu otele isi aba bịa gị nye ọ ga-eji nye gị nra gị 10,000 were 10,000 50,000 nye gị ọ gị ka m jụga dis girl ọ just na-adachi m ya ka m nwere na-eme ya isi bịa eji enye gị 10,000 nye gị 15,000 Ọnịcha ka m na-esi eje afịa ebe ka ya nwa nọ na bikwa Ọnịcha na bi 33 Ọnịcha side telerozana gị nara 10 nara 15 alaga na na-enye m ya n'ọkụ ọ nwere mme ihe ọna dem you no wonder imi gị ji imi plasma TV le odi imi gara aga kwaburu amakọrọ sọ onye mekanik look at nga eyicha nga akụrụ aka injin oil nga na ma sọ amakọrọ sọ onye mekanik kpara gị imi ọwatawa gị ya bigide gị aka n'ihu ụta ọtụma gị ele ihe ọ na-akpọ gị bebi ka ọ na-akpọ m ọ kpọga gị onye wu bebi gị nwa wu bebi ọ gị wu bebi yes esi m yes ọ kpọga gị bebi onye mekanik kpọga gị bebi ga na-aza ya bịa na m akpọ gị bebi nwa bingo
Ka ihe nọ na ya dị mega ugbu a. Na-achọ admission ka m na-achọ. Ije aṅụ amụ. Mba. Atawaghị ele ihe ị na-ekwu. Baby, easy. Ese? So ya mechanic tawaghị ga-egwa ya gịnị? Baby, easy. Easy na gịnị mere? That's it. Onye mechanic tamaghị ga-emepe ọnụ gị anaghị eji eri eji na ede. Baby, easy. Easy na gịnị mere? Oge ka m gbaga, oge ka m jụwa. Ka o ji nwayọọ. Easy for what? Ejiri nwayọọ na gịnị? Ọ na-emesi ya ka o ji nwayọọ. Ọ na-afụ gị ụfụ? Get me easy. Ị gara aga ma bụrụ onye mekanik, dewere onwe gị. Ebe etiri ya baby easy. Nwayọọ na-aga afụ ụfụ, nga achịghị ọtanetọ gị. Nga achịghị waya eji akọlụ ọpụ jelu ka arụ ha. Nwapin gị baby easy. Oya, remove that eyelashes it's n'anya. Remove it now, remove it. Ọma mpụ nwa gọm la gọm. Ọ ya emelụ ma alụ. Remove it. Ọma mpụ nwa gọm ọ ya emelụ ma alụ gọm siri ike. Ọma mpụ nwa. Ọ ya emelụ ma alụ. The other businessman, ele ihe na-agwa ya. Baby ka nna abịa na na-akpọ mommy. Kpọọ gị mommy. Otu naanị gị onye na-akpọ gị baby ga-eghọ mma nyere onye businessman, then onye gụọ baby nyere onye mekanik ji hama na jack, then ga-aghọ mma nyere businessman ka kpọọ gị ma ọ mere gị akwa. Ọwa onweghị nne. O nwere nne ya dị ndụ ya tụtụrụ ma ọmị asa dasa akpọ ga-esa anụ ma ọmị ịzaga dị ma ọmị azaga. Ọ gị ka m chụga diskel ịzaga ma ọmị. Ọ na-akpọ ọ sị nọ like nka mmịa. Dem you Chineke agbaghị ọkụ ọ lakịrị gị ka mmịa. Kemgbe a gwara gị ọ lakịrị gị ka mmịa, ọ bịala lụọ gị? Mba. Ọ lakịrị gị ka mmịa. Ebe ewu mmịa gị na-enye ya ara, ichi ya ara n'ọnụ akwụ ya. Ije chini ọ ji aṅụ ara akwụ ya. Ọnwa gara ele ihe na-agwa ya. Baby ka nna akpị ya. Ọnwa gara ele ihe na-agwa ya. Baby. Ga-egwa m ya baby. Ya na-akpọkwado gị ma ọ mee. Jelo type gị. Blog group gị. O positive. Enwere mgbe ị gbara na akwụla mbụ. Mba. Ebe ka chọrọ ịba skuul nọmba ure ịkpọ nọmba. Mma akpọ nọmba nke so wezi onye dị interest ịbịa. Mụ achọghịzi m ụmụ ihe. Onwezi onye dị interest ịbịa mee gịnị? Ike agwụgwọ m ji jump from one to another. Ike agwụgwọ m achọghịzi m. Ha deceive kwe n'oge gwa gị na ha chọrọ ịlụ gị while ọwụ ọlụlụ bịa tụwazie gị ime. Onye chinu m ya bụ ọ ya fụ mpa mee ihe before m soro ya. Ngwa kpọọ nọmba gị. Ịwa 09. ọchịchalịa kwa izu ike ịwọchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị. Ịwa ọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe for this place Chineke agbaghị ọkụ. 090 35 41 44 04